akwụkwọ nsọ agwaghị anyị si anyị yọọ na anyị ga-ayọta anyị kụọ aka na aga emeghere anyị ọ gwakwara anyị yọọ na anyị ga-arịọta na mgbe ifere efenụ bishọp na Ozubulu ọ si Onye-Ije ya mee gịnị ya na bana ikpe amara ya lekwado key na nke ọnwa ka nnọ opposite MRS amụọdọfin na nke ndị ụlọ ọrụ King Covenant ndị na-afụfụ gbasara ụgbọala a na-egwukwara egwu Ebubechukwu ụzọ nwanne ọ bụrụ ile ọka ka Prof Chikobi na-esi ala wee kụọrọ ya egwu wee sị ife onye na-eme n'ụwa ka ekwe ji akpọ ya Ebubechukwu ụzọ na Ozubulu nwa mama ịbụ onye echichi apinjo gwekwara ka ọ gụrụ sị omeọgọ ị ga-eme ka bishọp na Ozubulu ka ebe anyị ebido ya ọ na-akpọzi oku n'ugwu Onye-Ije na okwu ya akpọ na ndịda anọ m ya ọ sị ha kọpịta injin nọmba gbaa nọmba taa so na Christmas 2020 soro na wee gwara ya ọ dịrọkwara isi Ebubechukwu ụzọ na Ozubulu High Chief Aloysius Nnamdi Ikegwuọnụ Bishọp na Ozubulu Ebubechukwu ụzọ na Ozubulu Akụchinyere nwata Ebube Ozubulu ụzọchukwu kwara na Ụmụeje ebe ka m mebido CEO St. Aloys Oil and Gas Chukwu mebele gị ife mgbe asịrị Chukwu gozie na Chukwu agozie kama no remain blessed.